ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo aka m bụkwa onye nke gị Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na oraifite abịaghị n'ụbọchị taata bụ afọ si na afọ a taa ka fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ afọ, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe niile ị kwesịrị ịma gbasara Okeite. Akpọrọ ya Okeite, akpọrọ ya nwunye ite. Ọgwụ ọbụla afọ akpọrọ ya does not count. Yes, ọgwụ ọbụla agwọrọ maka ego anyị ji maka ịbịa n'ụbọchị taa ka anyị kọwara gị ihe niile ị kwesịrị ịma gbasara ihe ndị a. Nke ọzọzie bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị bidoro taa. Ndị niile sonyere anyị na aja forward their prayer request na ihe ndị ọzọ sienu. Later today anyị ga-esendịrị unu the opening prayers na opening ritual. Now ụbọchị a ga-emechizi ya bụ 19th, a ga-egbu ebulu mesara aka, a ga-esendikwara ya ụnụ. So later today, ọ bụrụ na mmesịa my daily activity today, later in the evening, I will send those things to everybody. Ndị niile sonyere na aja nke ọnwa Julaị ya. Ka bụ ihe ị kwesịrị ịma. Aja anyị na-achụ kwa ọnwa. Nke ọzọ nji maka ịbịa taa bụ o nwere ụdatụ nwa agbọghọbịa bịara ebe a ụbọchị gara aga na 29th anyị mee giveaway. Chiamaka, yes. O nwere n'enyi mmadụ na-abụ sendikwara ego anyị enye. So ya bụ ego ga-eru ya aka today. Yes. Onye nke ọzọ sendere ọsịsị akpọ n'afọ ya. O sendere 5,000 naira. Then another of my friend Anthony Namdo o sendiburu ego mgbe gara aga 12,000. O sendikwara extra 20,000. So ya bụ 25,000 naira ma afụwọdụrụ ya bụ Chiamaka. Lucia onye bịara ebe a na 29th. Nyanwa na onwe ya ụkwa one of our fans. So ama nọ na ihe nkwu ebe ọ bụla ọ nọ ama nna n'oge ekpe nkwubi okwu n'isi ndị a ebe ha chetara ya n'oge mba ka Chukwu Okike chetakwa ha na ha Chukwu Okike niile ise. Ụfọdụ na-agụ n'ụbọchị taata bụ na akakaka ya amaghị na jijiji ya amaghị. A sị na ụbọchị ihe na-agụ okporo ụzọ n'ụkwụ ama apụ anya ma ọ pụgoro anya mana anyị ejecha na maka na ọkụ na-akpacha na aja ọfịa ma na-abụ onye nwe ya. Na anyị bụ nwa eze na nwa eze adịghị efu na mba. A sị m maka na ejiri ọnwa adịghị eme mgbọrọ. Chukwu Okike bụ onye ike niile si n'aka ya bịa. A sị m ihe ọma dị n'elu ya dara ya na ọdịnala ya pụoro anyị omekwu ọnwụ n'anya ha wee fụ. A sị m na anyị ga na-eji ọrụ na-eji Igbo. A sị m na anyị ga-adị ka abụ anara nọ n'ọnụ ihe ọ yeri achọrọ ya bịa. A sị m na anyị ga-adị ka agụ nkwụ na-abụ target na ọ ga-ebuterịrị something. A sị m na anyị ga-adị ka iche okwu na-anọ n'ụlọ ugbo ya na-asụ n'afịa. A sị m na ihe na-ekwere omume ga-ekwerịrị omume n'ime arọ a na 2022 ga-abụ arọ ngọzi na arọ mbụ n'elu nye ụmụ aja ala Igbo. Ise bịagoro oge awa nke eziokwu anyị ga-eme obere ụkwụ na ana, just one track. Anyị mechaa ụkwụ na ana, just one track ya nwa, then anyị gaba n'iru n'isiokwu anyị bịara ụbọchị taa ka anyị wee chụọ oyi.
achọrọ m ka akọrọ gị akụkọ mere eme n'ihe gbasara ndụ m onwe m. Mgbe m bidoro ọrụ a wee zụọ ọkpụkpọ oku akpọrọ m, echefukwana na ogologo arọ m gbagoro mbọ dịka mmadụ zụọ ahịa dị iche iche, enweghị m mbuli elu n'ụdị nke m nwere na nke ikpeazụ a n'ọrụ a, maka na m zara okwu wee nọrọ n'ebe ezumezu m na Chukwu Okike kwadoro n'ebe m ga-anọ wee jee ozi n'etiti ụmụ mmadụ. Mgbe m bidoro wee zaa okwu a, mgbe a na-enweta mpịawa azụ, ihe niile m nwere elu zuru m ihe niile all I labored for n'oge m nọ n'Abuja, mana ndị mụ na ha so kwere m nkwa wee gwa m mụ jebe n'ihu ọrụ m ka ndị kwubi okwu n'isi ndị nọ na mkpọmma, na mgbe m na-eme nke a bụ ihe niile furu efu n'ime ndụ na-aga enwechi ya na akụnụba, ihe akwa na ihe nwenwe ndị funarịrị m na-eru ogologo oge wee riri m eri. Mgbe m anọ n'ihu ọrụ, maka na ọ bụrụ na ị nọghị ebe Chukwu ị chọrọ ka ị nọrọ, ị na-eti igwe na-achaghị acha, ịgbasịa mbọ every day obi is a boy, every day obi is a boy. Mana mgbe m chigata n'ihu ọrụ m, ihe niile ahụ na-enwetaghị elu ogologo oge ya ka m nwetaziri n'oge nke a. Ka na-agwa gị ihe eji enye akụkọ mgbama testimonia ka i wee were wee nwere ihe. Mgbe m bịara n'ihu ọrụ n'ụbọchị taa, ọchịchị obi m inwe ezigbo ụlọ, ezigbo ụlọ elu, ihe eji wee nye gị akụkọ mgbama ka i wee siri ihe mere m wee mụrụ ihe. Dịka m na-agbawa okwu a, Chukwu Okike agọzigo gozie aka ọrụ m n'ụbọchị taa. Dịka m na-ekwu ihe a, alụrụ m ụlọ elu mara mma na weta n'ụbọchị taa. Ha jikwa ụgbọala ụdị ọchịchị obi m wee chọọ m mma na nke ikpeazụ a. So ihe ndị wee na-agwaghị ihe abụ ka ọ bụrụ ihe ịgba ama wee nye gị. Ọchịchị obi m niile dị iche iche na-abịa na mmezu n'oge a, nke bụ na m na-enwezi aṅụrị, nke bụzi na m na-anọzi bụrụ onye enyemaka na-enyere ọtụtụ ndị mmadụ aka, ma ndị ọnọdụ ha dị ala n'ụbọchị taa, maka n'ihi na m nọ n'ihu ọrụ. Amaghị m ihe ị na-agabiga, mana ana m agwa gị jigharịa n'ihu ọrụ gị. Ihe ọbụla bụ nsogbu gị ga-abịa na nkwụsị. Okenye ọbụla furu efu a ga-agbachikọtara gị ya. A sị m na onye ọrụ ebube o mezuoro gị ihe niile ịyọ mgbe ị na-anụ okwu a ma na-etinye n'ọrụ. Imere ka usiri ike, imere ka dị mma, onye ọrụ ebube daruo. Inyere nri ụbọchị o, inyere eze nabata, onye ọrụ ebube daruo. Akpọrọ okwu ịzara bụ ụkpụrụ asaa, onye ọrụ ebube daruo. Onye ọrụ ebube daruo. Onye ọrụ ebube daruo. Nara ekele onye ọrụ ebube daruo. Nara ekele onye ọrụ ebube daruo. Ana m ekele onye ọrụ ebube daruo. Ekele dịrị gị onye ọrụ ebube
ka anyị dọbiri na ebe a ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo anyị kwuo m okwu kwubie okwu dịka onye nchụaja n'isi ndị niile na-esonyere anyị viewers and followers all over the world. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ndị niile nọ na east, ndị nọ na west, ndị nọ na north, ndị nọ na south, ebe ọ bụla ị nọ, a sịrị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ngọzi nke amara nke si n'aka Chukwu Okike onye ike niile si n'aka ya abịa gọzie aka ọrụ ụnụ na ihe ọbụla unu na-eme wee na-achụta ego. Ekwubie m okwu dịka onye nchụaja si na ezughị oke ama abụ ogbochi na distance ama abụ ogbochi. Ekwubie m okwu si na ihe ọbụla ekweghị omume na bido taa na ọ ga-ekwe omume. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, let there be liberation, let there be breakthrough, let there be favor, let there be upliftment. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi a nkụzi taa na-akụzi na-achị kụzi taa, maọbụ nkụzi ọbụla anyị kụzigoro ị nwere ajụjụ maọbụ ihe ọbụla gbagwojuru anya n'ọdịnala Igbo, maọbụ na ị chọrọ ka a gbara gị afa miri emi maọbụ rụọ ọrụ gị ọrụ maọbụ na send alụ message na WhatsApp 08057837672. I do respond to my message and I answer my call myself. If you call and I did not pick it immediately, it means that I'm busy doing work. Then drop voice note. I will respond accordingly when I'm less busy. Then I will over 500 lectures on my YouTube channel. Ogbuefi EZE-ANA Ugochi. Isiokwu anyị ji wee bịara ụbọchị taata bụ gịnị bụ Okeite? Ite egburu egbu, agbọrị oke, agbọrị nwunye ite. I can tell you na very soon ụfọdụ ndị mmadụ nwere ike ikiri ediga kpọkwa ofu ọzọ kpọọ ya ada ite ma ọ dị ọkpara ite. Ihe niile abụ n'ụtọ na ọ na-abụ ebugharị egwu ebugharị ọnọdụ. Anyị ekwuego okwu wee na-adọ ndị mmadụ ahịa aka ntị ihe ajọ ihe dị na ịgwọ ọgwụ agwụrụ maka ego. Ọtụtụ n'ime ha n'ụtọ na anyị na-agba Okeite, ụfọdụ n'ime atọ ọnụọ instead of ịkpọzi Okeite akpọkwa nwunye ite. Ụfọdụ aka tell you very soon ihe anụ adị ite, ihe anụkwa dị ọkpara ite. Hey, ihe a na-eme ebuka, mana mma agwa nke bụ eziokwu. Ọ bụrụ na choice is yours, yes, maka na mụ nwere onwe m echiri m Nze-ana, the highest ọzọ title na Igbo. Yes, Nze-ana nchiri bụ because of na mụ bụ from descendant of Nwunye. Yes, ọzọ ọ bụrụ na ọmụ nwachiri so just chie ya no ọzọ my clan. Onwe onye ọbụla bụ onye my clan na-echi ọzọ a chọrọ ichi ọzọ Eze-Ana ọ ya echikwa kama ochie second, third, fourth, fifth gaba ịtago. Now mana as I speak now ọmụ abụdị onye isi ọzọ na my clan na oraifite ọsọ two clan na-echi ya bụ ọzọ Eze-Ana. Ọzọ nwere nnukwu nsọ. Ụbọchị nkọwachala ihe gbasara ọzọ akwụwara m ọnụ ihe dị iche na ọzọ nwere small and big, enwere obere ọzọ nwere nnukwu ọzọ. Na amụọnwụ nnukwu ọzọ a ndị a na-agba eriri n'ụkwụ adị m ekwu. O nwere ihe na-ewu na social media na ụfọdụ ndị dibịa na ụfọdụ ndị ọzọ ma ndị akpọrọ ọrụ na-eje n'ebe a na-ere spiritual material jee goro ofe ihe akpara akpa gbaa ya n'ụkwụ na ụdị na-eji eme guy. Ịghọtago? Nke ahụ abụ nonsense. Ịghọtago? Ọhịa abụrụ ihe so ọzọ nọọ ihe o ji egoro eriri o ji egoro n'afịa gbanye n'ụkwụ. Ị na-anya na ụfọdụ ndị dibịa ya na-afụ ndị na-agbakasị ya, mana ụdị ndị a abụrụ echiri Nze-Ana. Ha echiri ọkwụ nnukwu ọzọ kọrọbọsọ Nze-Ana. O nwere ndị ọzọ chiri nnukwu ọzọ na-agbakọta ka ọzọ kiwi ya ndị ọzọ na-agba eriri n'ụkwụ. Mana eriri eji agba ya bụ typical local rope. Ịma local rope ahụ eji etinye kọtịn mgbe gboo. Ọnya ka eji agba ya. Ụbọchị a na-agbanye eriri n'ụkwụ wu mmemme dịrị onwe ya iche entirely because na ọzọ nnukwu ọzọ o nwere activities a na-eme in different days. Ịghọtara ya? Nya bụ ọzọ anwa before a na-etinye ihe dị iche iche dị involve.
like mụ na ewe ọzọ eriri nkwụ adị n'ụkwụ now before ọ bụrụ na mbicha ndụ m before ewepụ ya bụ eriri ofu mkpi dị involve oke ọkpa dị involve nnekwu dị involve G9 dị involve ose ọjị 9 dị involve ite nkwụ arịa nkwụ 9 dị involve ịghọtara ya ọ bụrụ ihe ụmụazị ya now ọ bụrụ ndị na-eji egoro na butcher shop gbanye ofu ihe n'ụkwụ eji eme guy ịghọtara ya nke a bụrụ for nothing na-adị nzana enwere m ike ime na be gị rie ife ịma n'owe anyị ịnweta ma enwere ike ime ya olesi iji ọkụkọ wee na m nri mee apụkwụ n'ụzọ goro ihe rie reason bụ na onye anwasịrị ya ọ bụghị anọ ndị esiri esi amarọ na onye ahụ nọ na nsọ ịghọtara ya olesi na nje na bụ onye ọzọ ibe m mmadụ goro na nwaanyị nọ na nsọ adị esiri m nri ịghọtara ya adị m eji ije abalị aka go to club ịghọtara ya enweghị m ike ịkpọ nwaanyị je club ma ọkpọ nwaanyị je hotel ịghọtara ya so many and so forth nzana siri ike ọ nwere nsọ and nzana a na-asaghị ile and so many other things dị involved kpara ọzọ wee dị iche na ọzọ ndị ọzọ ọ nwere ndị na-echu ma obere ọzọ ndị ọzọ ndị a na-akpọ ọzọ ndị ụka ị nwere ike ọ na-echi ọrụ ma na-ejekwa ụka egosichaa ya nsọ niile ọsị na onwere nke ya na-asọ ịghọtara ya ndị na-eta nwere ike ide eme ọtọrọ dị iche iche ịghọtara ya so abịa na nke ọzọ maka na na-egbu mmadụ echie gị nzana ihe ọpụta bụ na ịbụ like onye na-agụ ana ọ echichi dịrị onwe ya iche dịka nzana onye na-agụ ana dịka priest understand kpatara na ebe ọbụla nzana tụrụ nzu anyị ga-atụkarịa onye ọbụla yes ndị na-echichi ọzọ nwere ike tụọ 8 mana nzana ga-atụ extra 1 tụọ 9 ịghọtara ya maka iyi ana yes o nwekwara ọfọsienu ndị ikwu nne nyere m ụbọchị echi ya bụ ọzọ now for that reason I will always tell you the truth the way it is. Yes, almost some of my friends who dibia na Okeite. Yes, but maybe because of Namunonya, the Magaregwa the truth. The truth of the matter bụ na achịkọwara onye ọbụla na-ege ntị nwere ntị eji anụ ihe. Ihe mmadụ na-eme ihe abụrụ maka Sọnde ya kama ihe eme ihe maka ndị so gị. So ya nyiwe gwa gị na njirizara ịgwa gị ka ma gwa pure truth of how things work. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịpụtasị na nwere ihe Okeite mere ihe ọ ji agwa gị ihe ahụ ka inye ya ego ka ọ rụọ ọrụ ihe dị ya mkpa bụ ka o nweta ego dị immediate gain now. Ọ chọrọzi ịma ihe ị ga-agabiga n'ọdịnihu ọ gbasara ya ihe ọmawụ and ụfọdụ ndị na-eje eme dibịa ụfọdụ emere dibịa omere dibịa bụ na dibịa akarịa omere dibịa mana ọ na-agwọ ọgwụ gwọsi ọgwụ ike ị ma na o nwere ndị na-ewepụta over 1 million 2 million gwọ ọgwụ ịmara onye a nwere ike obicha ndụ a gwọcha ọgwụ niile anwa emesizi ọ gbasịa na ihe dị ike a na-eme na ngwurube ebe nne ya ọ gbasara ya onye bata ụfọdụ mezie etu ọ dịka ọdịnala ọ dị njọ agwago m ụnụ ịgwọ ọgwụ abụrụ ọdịnala yes ịgwọ ọgwụ abụrụ ọdịnala example ike dị na mgbọrọgwụ na mkpa ahịhịa o nwere mgbọrọgwụ na mkpa ahịhịa Chukwu Okike kere kecha tinye ike n'ime na ịmarụ ka esi eme ịmarụ ka esi eme inwe ike weta nju ọfịa inwe ike weta ihuba dịka ọfịa ịmarụgo how to mix them together ọnọdụ ka onye na-aya malaria ịmarụgo na iweta antisenet weta paracetamol weta nke nye ọnwụọ ya malaria na ọkwa eziokwu mana onye malaria na-aya inye paracetamol ike I will not cure it ịghọtara ya so mana onye ma 1+1 ka esi make use of that natural powers embedded in the roots and the herbs is okay. Nke a bụ o nwere nke ọ ya abụ ịhazicha na be gị ori ama ezugbo yes o nwere nke ọ ya abụ ịhazi because onye a na-abịa na ọ bịazie be gị anwa ya afụzi be gị anaghịzi ọgbaghara ụfọdụ nwekwara ike osi ọnwụ bata nwere ike bụrụ nke eji anyị ma ọzaba ife and so many and so forth ihe niile abụ ahịfịa ka eji mekọta ihe ndị a mana ihe ndị a niile abụrụ ọgwụ ọjọọ na mmadụ ike onwe ya ahụ ndị a abụrụ ọgwụ ọjọọ maka na ihe abụ ahịhịa na ihe a nụrụ anụ eji wee mee ọ bụrụ nke ọjọọ ịghọtago maka na onye alachara ọnụ ụgụrụ alacharịa ịghọtara ya ihe niile abụ natural things ịma 1+1 ịghọtara ya so nke a bụ ofu dịrị onwe ya iche ihe a bụ onyinye amara
ndị enyi gosi ya ime nke dị ta mee, o nwere ike na mara asị na-enwudo onye a egbu oge abụọ gị mee nke afọ onye a na-amara ekwe atụ egwu n'ọfịa. Mbọsị ebe e metụrụ ụmụnna ka a na-ekwuzi okwu nwa onye ya taa afụfụ m ghọtara ya, onye ọbụla egwuro covid nwe nke ọya ekwucha mmadụ mechaa sị n'ọgụ ọ batara ebe gị bịa kwuo ihe adịrọ mma ọ pụta ebe a onye kpafụ oji ikwu ekwu ọgwụ ọnụ mmiri ghọtara ya. Ndị a niile abụrụ imegide mmadụ, yes, ọ bụrụ onye nwa bụ ọgwụ a na-ekwu maka ya. Ihe m na-akụwarụ maka ọgwụ agwọrọ specifically maka ego, ghọtara ya, yes. Now if ọtụtụ ndị mmadụ the ignorance of how things work, now a lot of people have been exploited. Ị nidiri ọgwụ ka m kọwadoro ihe ị nidiri. Ihe ị nidiri dị ka onye chigatara n'ọdịnala Igbo bụ 1, malụ na ọtụtụ ndị mmadụ na chi ha na-asọ ọgwụ. 1, 2, malụ na ọgwụ ajọ ọgwụ ọ bụrụ n'ihu arụsị ọbụla ka ị ga-eji ajọ ọgwụ bịa o mebie ya. Malụkwazi ọzọ na o nwere ndị chi ha na ihe sochi ha na ezumezu sochi ha sọrọ ọgwụ, ma ọ bụ chi onye onwe onye ahụ asị take out of life na ụwa ọzọ ya abịa na o nwere ihe jikọrọ ya na ọgwụ. Now ije na-agwọ ọgwụ na ibe ụgwọ banza ị na-akwụrụ aka na-etiri ọkụ ka akị. It could be possible na onye nwa mere na ọgwụ agwọrọ n'isi ga-arụrụ ọrụ, and ị nwere ike na-agbọrị onye na-adịghị ego by then ejego tufuo ego maka na eriri gị rie front and back, ghọtara ya. Ị mara how things work. Ị na-ediri ọgwụ. Ndị Igbo na-atụ isu na chi onye adịghị n'izu na isi na-achị ya, meaning if your chi does not support any evil to happen to you, you live long and grow gray hair. Ọ ihe o mere. Now ihe ọ pụtara bụ na chi bụ ụzọ, chi ji oke, chi nwe ndụ, ghọtara ya. So ihe ị ga-eme bụ ịgbacha afa n'ọdịnala. Ihe ị ga-eme bụ ala na ọwụti chi gị, chukwa chi gị, chukwa ndị ichie, chukwa ezumezu, chukwa na be nna gị. Ọ bụrụ na alụ dị n'ụzọ gị pụọ alụ, ọ bụrụ na ị mere ọtọ nọ ihe ndị ọzọ n'ihi pụtakwara pụọ alụ, ọ bụrụ na agbosu na-enye uso ụmụọ na ndị otu ndị iyi ụwa, ndị ọgba nje gị, ndị ezumezu, ụmụada, ndị mmiri gị na-anaghị oke setụrụ ọha. Ọ bụrụ na ijiri ego tinye ile ọma, n'ihi ile ọma ka eji na ji aga n'ogwu. Ijide ihe ọma ịyọ ha biko ha doo ndoriko n'ikweta na ị ga-arụ ọrụ dị n'ụzọ gị, mana ha biko ha mere gị ebere na ị nwetabere ego. Denụ kaba arụ na-eme ya morning spiritual exercise, whether morning, afternoon, or night, oge ọbụla dị convenient. Keep doing spiritual exercise, because in spiritual exercise you draw strength. How do you draw strength at all if you are not into you don't have time for your spiritual exercise and communication? Then how do you draw strength? Always face the east. East you want where be home as you could. Face the east. Why, even if you are inside your room, 4 corners of your room, one side the face is trace it. It trace it is where time for your spiritual communication. Human spirit, human being is has 2 components, the spiritual and the physical component. Now, if you are paying your attention only to your word of physical, you are denying your spirit, the spiritual aspect connection, because in brain we have the 2 brain, the frontal brain and the back brain, the big and small brain. Now, I want to get that the back brain is the antenna that's receiving the spiritual radiation and forwarding to the frontal brain with the earthly brain of the intellect. Now they will now analyze it and give the concept to the mind. Now, when you are denying your spiritual aspect, you are shrinking the back brain the more. You know that, yeah? You are not doing yourself. So have time. That the time of speech. Oh, yeah, but we book all our artifacts and all the okum. They use it for the inspiration, drawing strength. But you don't draw strength on those things, those sacred things, because you don't know how things work. That is what you need. You don't need charm. You don't need charm. You don't need those dangerous charms. If I tell you what is the content of those charms, you will shiver. You know what I mean? And which onion area will never tell you. You know what I mean? The truth come out.
Ihe niile iwu ọ bụrụ iwu na onye ọbụla ga-awụ bidonia. Yes, o nwere ndị ga-awụ bidonia, nwee ndị ga-awụ milonia, nwee ndị ga-abụ Tanzania. Maka na ekere onye tụ all fingers are not equal. A ga-enwerịrị onye ga-awụ vulcanizer, a ga-enwerịrị the bricklayer. Ịghọtara ya? Mmadụ niile ama adị rich. But the what I'm contesting bụ na if ichukwu ọrụ dị n'ụzọ gị na 3 square meal is dolly is a promise for the creator. Since the creator is feeding the birds of the air and the fishes in the water, 3 square meal, they're feeding their okay, no complaint. Every human spirit, once the person is the right track, is entitled to his 3 square meal. Roof, those basic of life, you are entitled to it. Oh, yeah, but an even developed world, they might go how things work. That's the basic of life. Everybody is entitled to it. That bed, whether you are a billionaire or trillionaire, or whatever billionaire, whatever owner, or Tanzania, depends on you and whatever you are bringing to the table. Your intellect and the wisdom and whatever that their estimates supported. You know what I mean? But be industrious. Yes, don't fold your hands. You know what I mean? So you must work out. So as you have confidence, have faith, then you must have good work to back it up. You know what I mean? Now, that is what you need. If we get to quiet those or to go, name me one by one. Is more or that's your spiritual concentration, that's your determination, that's consistency. Create a time for your spiritual communication. That you have said, there is power in consistency. There is nobody that is successful here on earth. If you have a time to interact with the person will tell you over and over time he tries to be where he is or she is today without success. But he did not try him, he keep trying. So if you have the attitude of try once and the last, say it does not work, you are all going. So this is the principle of life you need. You don't need you don't need charm to step on another person's toe. No. Makana iwa because na na-eji ajọ omume nke ndị bụ nna wee lụta ụmụ ha nke ilo. Ịghọtara? O nwere ihe ị na-agba ka ime ọtọ nọ ka i step on toes ka igbuo mmadụ. Ịghọtago? Na generation anyị nwere ihe igbu mmadụ were obodo ya. Mana mgbe ochie mgbe a na-asọ nsọ ana ịbụrụ onye ọdịnala listen and listen good. Ọ bụrụ na ị dị asọ nsọ ana forget it ịbụrụ onye ọdịnala. Ọdịnala person must be onye na-asọ nsọ ana. Ọ bụrụ na ịbụ onye na-eme mpụ na ọtọ nọ igbu mmadụ adịrọ okereted nwunye mmadụ irigoro ihe ọbụla asị nọ nsọ ana ị na-eme forget it ya dịsibe ya asa. Aja ị na-achụ ma ọ bụ na-enye dibịa ego ya wasting your fund. Ịghọtara ya? Because the only thing dibịa eme is intercede on your behalf. Dibịa is not God. I'm not God. No dibịa, no spiritualist is God. The only thing spiritualist can do is call his estimates to intercede on his case. Example, let me give you an example. What happened? Some days back, there is some people from my village. Yes, they came to me. The guy that his brother committed a crime came to me with another friend of the guy. They came to me and asked me that they needed my help. What is the problem? The problem is this. This young man made a terrible mistake in his life. Their house, his land is very close to Abommo. That is land that belonged to the deity. It's a strong deity back then. It's true that today nobody is taking care of that particular deity now as we speak. Now, so and was your overgrown bush there. So what happened is that this guy living closer to the land, he thought on his own because land is money in our place now. He started clearing those bush, encroaching, taking, trespassing into the land of the deity. People warned him, but he had one greedy person that is telling him, it doesn't matter, it doesn't matter. But for that singular act, if I tell you people that have died because of that encroachment into the
the deity forest, he will shiver. This young man, just a guy of maybe early 30s, because his parents are no more. Manasi niji ne nwere onye ndụmọdụ eso ozu ana. So onye o ji egwa bụrụ ofe ka ibie, ọ sị aja nwere ihe meme. O je sụcha anya mmụọ wee binye ya. Nke mbụrụ na ndị niile tiri aka na ịwa nkụ na-awụ nkụ egburu ihe a, all of them are gone. Then this particular guy na onwe nụtara one industrious woman. A woman nyere aka ha wee lụta ụlọ na bie ime ihe o mere one day. O wee jee ebe this woman dine mmụọ abaga isi maka na achụgo ka alapụta ya ka etinye na more problem. Nwoke a wee je sugbo nwunye ya, were mma sugbo nwunye ya. And ka egotewo ihe mmụọ tiri aka ọsugbo nwunye ya, ọsọ kwana ka egbe ọsọ ọkwụ di a na-etizi mkpu ndị mmadụ gbakọ. He was arrested by the vigilante, hand over the police. Today as we speak, under a prison, under a new prison. This thing happened like 4 years back. I about the woman, for that 4 years, I don't play that prison. Oje about the high court, no can our magistrate. This is can na no about high court, not a magistrate. Now the family bear how heaven them. Semezana do because can get haka. Kamarka gets women, na one na one the only hard-working guy. And I hope no one gabo osisi na echendo na nkurubenya. Now the ochoro kanyaka ka afu na release this guy. So what's no problem? We have no yesterday. Come contact a youth, one of the youth leader. Bo nke nwanya anwa egburu nwa dia na bia. So agwago m ya na m dị interested na the case. Ihe chọrọ ime bụ ka m ga-etinye ndị be nke nwanyị ndị egburu nwanne ha nwanyị involve. Ka anyị yọba ha. Then m etinye ma iji ụkwa and personality. Aluo ka yọ ha mara ihe ọbụla ha nwere ike ime. Ozu nwụrụ anwụ ha spọtụrụ onye gburu ọchụ. Mana onye nwụrụ anwụ anwụgonu enyigo na nke nwanyị last 4 years. Now dumping the guy in the prison will not solve the problem. Ọ ka mma ebe ọ nọta ga afọ for good 4 years. Ka eme restitution to the family nwe nwa jọtuo ha. Onwe ihe ọbụla agwakwuru m dị nwa dị na ha. Sị na onwe ihe ọbụla a ga-oge eri na mmeti iji okwu m tikwu ego ka m fụ na ya bring the elders of the family nke nwaanyị egburu nwa ha to the table ka ayọ ha ka ha step down na the case. Then onwere ihe ọbụla ha chọsị ka emela ha do akwasigokwa the lady in question. All family nke nwoke kwananye na ka ejide nwanne ha nwa nne gbazie mbọ kwa ahụ the woman. So ka amara ka step down na the case ka ama ka a ga-esi wee eme ka akpụ arụ udo obide anya nwoke maka na ọ bụ na the family nwe nwa drop all the charges. Then amarazie na nke fọzi n'obu nke a ga-asọt with court. At least ka eti okwu ya ọnụnụ. Ọ bụrụ na ọ na-ese na ya eje high court sent here to any life this thing. I want to sense that to some years more suffering or whatever. Anyhow, I want to just be of help to that family. You know what I mean? So you're not checking one again. More will keep me something if he met on that. So when I hear that check one, we're going to onion so he met a not to know where Messaro Mogi or Munegi. You know what I mean? Or the too bad. Then concerning Okeite, I did my baby. He didn't work it. Okeite war. Makego. I want to get half a most some of them are very smart. They will keep changing names. Why after the teacher? Now, he gave you a more keytable. I watch ya and a went to dangerous animals. Now, the name here. Follow the TH. Don't ask me how age you. Yes. Follow the TH. About Snell for your own information. Didn't know who my going I want the TH. Ụfọdụ na-eti ezigbo Okeite will cost you over 1 million naira. Actually, ezigbo Okeite. Enwere some dangerous animals na-adịrị ime eji eme. Ụfọdụ n'ime ha ga na-eri ọbakwu, na-eri ezi, na-eri nkịta, na-eri so many other things. The horrible from dangerous animal. Ịmana ọ nwere ọgwụ a na-agwọcha chi ma isi ekukwu na ya ịma. Ono nwe a na-eticha m isi agụ ma ihe niile amụ ihe na emiskọcha ihe niile anwa ọnụ ọ bụrụ oke ọgwụ. Enwere ozo mere things ụfọdụ na-eweta ihe nwaanyị ji wee nọ menstruation ya. Yes, ka o wee na-atụ n'ọnwa ọbụla ọtụọ contact.
ụfọdụ na-achọ placenta, ụfọdụ na-achọ so many other things from human waste a na-etisi na ya and so many things. Ịghọtara ya? So ọ bụrụ na arụsị ọrụ na-etu a ọ na-emezi bute o nwere ụfọdụ ihe ndị a na-etisi na ya ọ na orije gbawara ya maka na ebụrụ dibịa na ya etibesi ụmụ ihe ndị a niile o mee ya ọ bụrụ oke ọgwụ and ọgwụ na-ebu ebu. O nwere ebe ị ga-enyegido ihe na-egburi enwe ezi ma ọ gbagwu ma nta ma imoroko ụmụ dangerous in Ogbuefi EZE-ANA Ugochi to a temple. I had egbu ụmụ those animals. Yes. Na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu anyị enwe ihe gbasara anyị bụ na anyị gburu ọkụ gbuo nnekwu then gbuo efi gbuo ebu gbuo ewu gbuo ihe na mana ọ bụrụ na those ezi ọbagwu rest of them and we are not interested. Yes. Ọ gwara ndị agwụ ha na-eri nkịta ka anyị nwere problem. Ọ bụrụ na agwụ na-eri nkịta lọta ya EZE-ANA nwere ike igbo nkịta mana ọ bụrụ na ọ maka ọbagwu na ndị I will not use those things. Lọta ya now o nwere ụfọdụ a na-enyezi ụgwọ ahụ dị ihe na-etu anwa ka ọ na-multiply ka ọ na-step on toes ọ na-emezi bute. It can step on somebody's destiny. It can do so many things. It can hypnotize somebody. It can manipulate somebody and be put a good in now. Man, match it, but no more go get rule or Guruzo Jiraka, Papa me. Or could me, Kona Panis in the mother, Kona Pakodi Sikuma. You want to keep on the nation now, you didn't end them mother, Baho Safia, he were weak 45 years, and so many other things. Mana, call Ebu, call me. A large the power. Almost go get your power and your full way up. Or you can win your own way, when miscarriage, one more one thing or the other. Man of I and then God don't know when we able to make what he hear that over one down with that one way to be a ball. Imesia, Imepia, or you or was your war. Or to be with the e.t.c or no Kulo. You got idea? For the bag. Ọ gwara ndị nwere ike maka na ewu ji eji esi onye agbara ọsọ afịa ụfọdụ anaghị ego na ụdị na-alụ Okeite na 300 na 400 jee lụkasị ofe ihe ọ bụrụ Okeite ka ọ rụrụ ọsọ afịa ka ọ gbara gị ihe ọ lụkasịrị ofe ihe kpọọ ya Okeite ma ọ nwunye ite ma ọ kpọọ ya nwa ite so ọ bụrụ ihe dị na wepụ aka na ajọ ọgwụ nke mbụ na ị nwere ike agwụjagoro ọgwụ a rute nnukwu ego anwa ịbata chi ga-agbalụọ ya mmụọ dị be nna ga-agbalụọ maka na nwere ike mmụọ so be nna ga-ada agwụ ọgwụ o nwere obodo ọgwụ a na-arụrụ ha ọrụ na nwa naturally tụ onye ụma chọrọ ọgwụ adị m agwọ ọgwụ ọbụla bụ ọgwụ ụkọ ọgwụ ka e nweghị hypnotize megide mmadụ n'ono na ha enweghị egbocha ọgwụ ahụpụta ọ ma arụ ọrụ ngwụ abụghị m ọtụtụ ndị mmadụ gwara m na ha rụchara Okeite na ọ dị arụ ọrụ na ha chọrọ imebi esi ya go back to onye n'ụlọ gị ya so ọ bụrụ ihe ọnya gị kwesịrị ịma so wepụ aka na odosis chụkwa chi gị be consistent. Ọ bụrụ na anyị chụkwachara chi gị ihe bidoro mmemme ozugbo magic as immediately of course ọdịnala pro magic is a gradual thing ọ na-ede mgbe ụfọdụ mmụọ ga na-ene anya ka amadụgono na onye a o nwere true remorse o chighatago na ọdịnala ka ọ nwere ụfọdụ n'ime ụlọ what of the problem na enwere ụfọdụ n'ime ụlọ chighata na ọdịnala maka na ị chọrọ ka asụ ọgwọrọ ụwa problem ọ dị ọda ịdịrọ convince na ọdịnala bụ ụzọ ndụ na that is one of their problem ochighata na ọdịnala bụ ụzọ ndụ ka chidimma dịrị gị ka udo obi dịrị gị ka afịkọ na-eso gị ka mbụ n'elu na-eso gị ihe ọma ka nna asị ya mee n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa wepụ aka na ajọ ọgwụ chukwa chi gị chere n'oge Chukwu ka mma ị na-erecha vidio a nwa ajụjụ ọbụla ị nwere agwagwo gị na enwere so many things nwere ike ime ka ya bụ ọgwụ ahụ itufuru nnukwu ego ghara ịrụ ibi na ịrụ ọrụ maka ihe ọgwụgwụ na ị na-cut corners and there is so many danger spiritual danger in cutting corners ihe na-achọ ọgwụ ka ị sadline ọya chi sadline ọya ezumezu sadline ọmụọ dịbe nna gị ka ị ghara ị na-echukwa ji ha na-echukwa ite na-echukwa ọgwụ they will not be happy they will fight you to a standstill ya mmụọ dịbe nna gị will fight you to a standstill because ihe ndị na-arụ ọnwụ ndị ya bịa dị taa isi aka ịgbara ya afọ ọrụ ya ọrụ n'ụzọ si na ya chọrọ ihe a chọrọ nwa Okeite ọ chọrọ ka oche ọ na-echukwa ite ha bụzie ndị nna nna ha ekwere ha ya agba ụwọ ya inwe ajụjụ na nkụzi a send them message na WhatsApp 08057876672 Ogbuefi EZE-ANA Ugochi ekenekwana m ndị niile sonyere anyị na oge awa nke eziokwu
ka anyị maa ụkwụ n'ala ka anyị wee chịkọta nke ụbọchị taa. Agazienụ. Ụmụ Odinana Igbo ekenego m ụnụ. A sị m ka chi tata gbara anyị niile mma. Ịbịa na Ogbuefi EZE-ANA Ugochi na temple, enwere m Okeite, adị m arụ Okeite. So don't contact me for anything in Okeite. Ịbịa na temple, ịchọ akpọgharịa gị. Ndị nwe ọrụ, as we speak now, enwere mmadụ 6 na-agba ọsọ agwụ Ugochi na temple. They enter all the temple arena, and they know I don't have Okeite myself, and adị m arụ Okeite. N'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, a sị na mmadụ niile nọ under the influence of my voice. Let there be liberation. Ihe niile bụ nsogbu ọbụla, mmụọ ọbụla na-ebilite na-agba ụta imegide nwoke ma nwaanyị, ma mmụọ na-eweta amoosu isi nwoke na isi nwaanyị, ekwubie m okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, na ike ụnụ ama adịghị ile na ụmụ ọdịnala Igbo ndị na-akụ ụta na Chidimma ga-ebido dịbara ha. Dịka onye nchụaja ekwuo m okwu ngozi n'isi gị si na ịkụ ụta n'obe gị na mbụ n'elu na ihe ọhụrụ ga-ebido mewe na ndụ gị n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise ya gazienụ.